Ọganiru ala anyị Naịjirịa nakwa yanwa isonye n'ikekike na mba ụwa n'okpukpu afọ 21 abụghị ihe a ga-ekpebi site na mmanụ maọbụ otu ndị agha, kama ọ ga-abụ site n'ịdị ike ịbụ ikekike ma abịa n'ihe metụtara amụma dijitalụ. Nke a bụ ịdọ aka na ntị nke siri n'aka ndị ọchịchị ọkwa ha dị elu na ndị ọkachamara n'otu ọgbakọ nkụzi maka ndị ọkwa ha dị elu n'ihe metara ihe a na-atụ anya usoro amụma kọmputa na iji igwe dijitalụ wee na-eme ihe n'okwu metara mba ụwa. Onye minista na-afụ maka okwu metara mba ọzọ Yusuf Tuga, Attorney General nke etiti ala anyị Prince Lateef Fagbemi SAN, Kọmishọna ukwu nke ndị Britain Richard Montgomery na otu onye ọkammụta n'okwu metara mmekọrịta n'etiti mba ụwa ọkammụta Nnenna Ifeanyị Ajụfo mere ka amata na ala anyị Naịjirịa ga-ejinata aka ọkụ makụọ usoro amụma igwe kọmputa na usoro dijitalụ iji wee na-eme ihe betara mba ọzọ iji wee zere ịtụfu ịdịkọ n'otu ala anyị a ma megidekwa nchekwa ya. Onye nta akụkọ anyị na Abuja Ekwi Ajide wetara anyị akụkọ a n'uju. Ọ na-emepe ọgbakọ mkpụrụ ụbọchị abụọ ahụ ka minista nke nlekọta mba ofesi Yusuf Tuga kwuru na teknụzụ na ọgụ n'ime cyberspace na-agbanwe ụzọ esi eme ndọrọndọrọ ọchịchị mba ofesi. N'ihi nke a, o kwupụtara mmepe Cyber Diplomacy Unit n'ụlọ ọrụ ya, tinyekwara Masterclass Series iji zụlite ndị ọrụ mba ofesi n'Afrịka. Onye ọkaikpe ukwu Lateef Fagbemi kpọrọ oku ka eweta iwu ọhụrụ maka amamihe artificial na cyber security, ebe High Commissioner Britain Richard Montgomery kwuru maka njikọ aka Britain na Nigeria. Ọkammụta Ifeanyị Agụfo kwuru na ọgụ nke oge a abụghị naanị n'ụlọ ọgụ kama ọ bụ n'ebe data na AI nọ. O nyere atụmatụ 6 ka Nigeria jiri duzie ụwa dijitalụ. Ndị ọkachamara sonyere n'emume a kwenyere na Nigeria ekwesịghị iso ndị ọzọ n'azụ kama ọ ga-ebu ụzọ chọpụta ụzọ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.